Ọ̀rọ̀dẹ́sẹ̀ mú ìgbò abẹ́mú kan sàbíà. Egwu àbùtú náà sọ gidi ọdún mọ́ wọn náà mú yẹn. Ògùn wọ́n jẹ́ jọ́bùdà àná ògùn wọ́n jẹ́ jọ́bùdà kọ́ àbọ̀ ògùn. Wọ́n gidi àná mú. Maka na egwu àbẹ̀ egwu àkàlàkà. Egwu àkà ìjà àbọ̀ ọ̀rọ̀dẹ́sẹ̀ wọ́n kẹ́ na nwaanyị. Si onye nwere golote ụmụnne ya. Maka na onye agbala akụlite nwanne ya na obodo ya baga mmiri. Maka na mụ na nwezu akụ udo ga-adị. Anyị na-ekwuzi ije nwayọ nwayọ. Na ibe na-eme ka eji ekwu ya. Ọ bụ egwu a ka eji mara mụ. Ọyọ! Iba! Ije nsa! Iba! Ije! Iba nsa! Ije nsa! Iba! Onye nwere golo tupu ndị ya. Iba! Ije! Iba! Onye nwere golo tupu ndị ya. Iba! Ije! Iba! Onye nwere golo tupu ndị ya. Iba! Egwe! Onye nwere golo tupu ndị ya n'ụwa. Arnaza mụ Igbo bi mụ na-agụ egwu. Obodo mụ na-egwu onugbo. Arnaza mụ Igbo bi mụ na-agụ egwu egwu bi egwu. Ọnụ mmanwụ na m agụ oge egwu na mụ na m egwu nwere mụ egwu. Chinwo arụobodo obodo egwu bi elewe ruo gawe egwu mmanwụ. Na mụ na m egwu nwere mụ egwu. Onye nwere ego n'elu ote nwunye ya. Ya bụ iwe ji bi ọmụ na-agụ egwu. Igiligo na mụ na m egwu nwere mụ egwu egwuweluo. Mụ obodo eze igiligo ogwu. Egwu a ka ji gwa mgbe Igbo niile. Onye nwere ego lote ụmụnne ya. Ya bụ iwe na-agụ ndu. Ọ bụrụ onye dị n'aka tata ya ka ọ ya dị echi ine. Ọ bụrụ onye dị n'aka tata ya ka ọ ya dị echi o. Ibe ji kwuo okwu a maka ezi oyi mụ. A na-akpọ anyị Chukwu. Onye kpọrọ anyị Chukwu ọ nara South Africa. Lucia South bute ego kalịlị arụ. Mana o weli mụ na mmadụ na-abụ. Akpọrọ ụdọji na onye eji ụwa mana ọ bụ nwanne ya. Akpọrọ anyị Chukwu ebe ọ bụ n'ime adịkọ mma. Ịkpọbata anyị South anyị na gị na bobile. Ịkụziere anyị ebe a na-alụ n'ọdị nwanne m. Ma a kpọrọ nwanne nwanyị Chukwu odogwu na South Africa ka ịkpọbata anyị bụ ụmụnne gị. Ka ịkụziere ụmụnne gị ebe a na-alụ na ha nọ na vileji. Nwere gị ebe anyị na-alụ. Anyị ju gwale ụmụnne anyị kere oke bụ ego Igbo. Igiligo arụobodo obodo. O mere izu mana mara ọnwa. Anyị ju nwe problem n'ime South. O nwezi problem na South Africa. Enwe dị pọtụ anya ọ nataba Nigeria. Ya bụ ego gbara na South Africa. What is the money expenses?
ọ natazia Nigeria ọ bụrụzi iwe ya alụ ibe ụmụnne ya ndị awara bụ na village na-agụ ya bụ ọ bụ na anyị na nwaanyị bụ that time na ọ ka dịrị otu a ya ka o ji gosi mmadụ nwe ego oyibo inyere ụmụnne gị aka n'ụwa ya bụ ibe na-agụ maka na ọ bụrụ gbanwere ụmụnne ya ọgọnye kwọ igirigo arọ na mụ nọwa ya onye nwere ego nyere ụmụnne aka egwe na-egwu ebe ngwale unu ọrụ n'eze onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya bio onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne mgbe igbo onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa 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 dama mmanụ n'ogbe obodo gwuleru onye ji bịa gwa obodo egwu ego bịa ruo ya bụ onye ọma injinia inyeọfọma igwe oyi mgbe nke na-eyi aka ọfọnji akụ bịa injinia ya ka ndị iri egwu ya bụ alụsi ego odogwu gbalakụ na nwa oke nwere ugwu steeti ya ka ndị iri egwu CDO onye na na mụ kenelia Sweet Electricals egwu onye na na mụ kenelia ewe dịka ji bịa bụ nne nwunye gbarugburu egwu bịa ọzọ ya gbara akwụ n'ote ụmụnne onye nwere ego n'ote ụmụnne nwoke nwa gbara akwụ na nwa wee lotezie ụmụnne ya ka o ji kpo buli egwu bịa ọka nwere ugwu steeti niile alụsi ego mekere unu mgbanwe ego onye nara m kenelia ọfọnji akụ gbakpara akụ n'ikolobịa onye nwa injinia ofọma ugwu oyi mekere yo na-eji biri obodo nwa injinia ofọma odo gbara akụ n'ikolobịa injinia ofọma ugwu anyị onye nana m kenelia Ofoma gesi mụ ka na ezinei onye ma Bridget ugwu oyi meke na-eyi amamụlọ ọmụmụ Madam Dogo aja nwanyị ezi nwanyị adabụ onye na-ewu ewu adabụ nwanyị anọ awalile ewu ewu nwata nwanyị na mgbo walile egwu egwu ijela nwanyị anaghị dibile obodo awalile egwu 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 eji eji obodo mmanwụ egwu obodo gwulonu Samelu ugwu anyị eke edogo agwọ ụlọ ọmụmụ Samelu ugwu anyị
di bile egwu ni do obodo waju ni ofoma dasi mu kelunu ofoma alusi ego ofoma makele iwa bala kulote munye ofoma madu aka di bili azo gbogbo Odowerugu State Fomo dogwu ego no Jesi mu kana obi na ugwu anyị obi na nwanne yi aka afọnu tu mekene yi ebiki onye nna igiliga mmadụ ka ji ile obodo egbe afọnu tu Afọm alusi ego nasi mu kerunu die di bi obodo dogwo na na mu kenelia kaije kene onyo ma komanda ejike ugwu anyị mekerunu odogwo yebo dezewe komanda ejike ugwu anyị Wanyana na mu kenelia Gaga brand Global Bastos Wanyana na mu kenelia Igiliga madu kenyi jobodewe Madu aka dibilo bom alusiego ni akolomu Wasemo jabiali egwu Onye nwele go lote munni odogwu Ọmọma nwanne onye nwele go lote munni ya n'ụwa Dema mono n'ogbo fọma alụọ Nwoke nwoke ma bịa alụsi ego gbala kwụna nwanne ọbọma na mụ kenele bio Eze ọgbọ egwu odogwu Onye nwele go lote munni ọbọma ya n'ụwa Fọm alusi ego Jese mu kana Ezade Adabula sinewe Ezi adagi mekene yi Ezade Adabula sinewe odogwu ego Ọbọmọ nwanne m Wabala kurute nwanne mmanwụ Wọmọ odogwu ego Ọwa amadu kedi bilio fọm adio Alusi ego bịaruo Odowerugu State Dogwo na mu kenelia Afọma bịa makeru n'odogwu Jese mu kana Ulo kochizobe Deli mochizobe Ulo kochizobe mma Aja nwananu Yedi bilo bodo ulo kochizobe Ajalugo waya Ọfọma alusi ego si mukelu Makara nwanne le buchie Wabala kulote nwanne Bomo dogwu ego Bomo alusi ego dogwu Onye nwere go lotu munni n'ụwa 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 Fọma bịa mmadụ kenyi n'obodo Ọbala kuni Colombia Onye nara mu keneli Ọfọma alusi ego Iburu odogwu Ọfọma alusi ego bio Odowerugu State Wabala kuna nwa Ọfọma nwanne m Eribe ya emele egwu Ọfọma Onye nara mu odulige ya
mana mu keneli o ke welu state ego no ofo mezo moko iwo yesu ko na mo fo ona na mu keneli o ke wo fo mo dogun ngesi mu kana igwe peace odogun ndeli bi obodo igwe peace ezi adaye aje wanya biaduo igwe peace na mu keneli maka no pharmacy mu keneli wanya na biaduo aro na mu keneli afom alusiego omala kuna nwa oke waru state madu akadi idogodo onyo mezo fogewe omala kuna temu ndi ofom onya na mu keneli oke wo fom odogun ngesi mu kana ya bono ma miracle efonanye Rise Mekanei, Efonaya, Rise Mekanei, Ego, Azanamu Keneli, Efonaya Jubu. Okay, Wama Magano, Ovo Malusiego, Yasi Bukenu, Bulemu, Wamanamu Walea, no Gueza Moke, no. The France, yeah, the one child you call it. What's the Mukana? Oh, my bright, bright to go to way. I know my bright here to go to Moisia. AKA, I can't put your back away. What can one in them believe? On a Zalamu Benelli. I can't put your one. Oh, don't need them south. There's an Amukanelli. Oh, what a dog walk forward. That's a Mukan, oh, Manamukanelia. Of all men's again, Mamalaku, the Columbia. Oh, Yana Mugalia. Okay, one my guess in Mugana. Now, one of my barista. Barista to wood. What's your man? 1 year and a Muganelia. Barista to wood. What's your man? Or 4 months, Mukanu. Or 4 months ago. Odogu. Denugu State. As a mock up. Wabalaku, the Munia. Of a man, Muganelio. Oh, man, I'm going to leave you. Come on for my Bianca Mugana. Not your daughter. AKA, Ese Goragana. 1 year and a Muganelia. I'm with your Nora. Ese Goragana. Papa Lacuna, Papa Simugaru. Any video no, where you drop no. Where you go, Nama, on a very arrow. Our Mama Luciego, Mama Lacuna Muganelli, Mama Luciego, Mama Lacuna Muganelli. And if I am a leg, where you go, Mama Hello, as an Amudanio, Mama Luciego, oh, no, that was it. Jenny. Yes, Mugana, Okonwe, Okonwuroko. AKA, Ogwefiwan, as the South. Okay, one who says, 1 year and a Mupalia. Aboma Simuka, no, the Webo, Jenny Miller. Mama Lucy.
alụsiego igbo dogwu ọgbala akwụ na mụ kelele ọrụ onye akpọrọ ọsịmoji abịali egwu onye nwere ego na-ebi nwanne ya ka bio onye nwere ego na-ebi nwanne ya ka nwa aije ekele ya ọgba beji agwa ọgba beji egwe eke ikuku ego na-aga na amechi igbo na mụ keneli amechi agwa ikuku ego ndị igbo na Ghana ọgwa na ọfọma alụsi ego dasi mụ kenunu ulegwubio ọma na mụ gbolio ọma na mụ gbọlị ya ọkawawa mmanwụ idele kawawa mmanwụ idele egwe nama mụ na-agwụ egwu ọwọ ma alụọ nama mụ na-agwụ egwu ọwọ ma alụọ ọma na mụ gbọlị obio ọma na mụ gbọlị egwu obio ọkawa egwu steeti bio ọdọ na mụ gbọlị ya jawa ọwọ ma mmanwụ chieche gburugburu ebio ọma na mụ nọ na mmanwụ ọma alụsi ego bio ọkawa egwu steeti bio mama ọmọ akọ́bá yẹn mẹ́mẹ́ kọ́wọ́ níbo ẹ̀mọ́ wọ́n máa bẹ́rù wọ́n máa lù sí ego ọwọ́ máa lù sí ego èrè sí gbogbo ọwọ́ máa nà mú pọ̀lẹ́ ya ọwọ́ máa nà mú pọ̀lẹ́ ego mọ́wó wọ́n máa lù sí ego lóko wọ́n yẹ mọ́lẹ́gẹ̀ mọ́lẹ́ mọ́dù ọwọ́ máa wọ́n lé mu pọ̀lẹ́ ego lù kége ọwọ́ máa nà mú pọ̀lẹ́ ya lóko ẹ̀zọ́ mọ́gẹ̀ Enugu steeti mụlụ mmanwụ pụtara ọgbama na mụgboli odogwu mụmalụsi ego nu odogwu eze ọgbọ ga-egwe mmanwụ pawa nwoke nwa ọgbọ ọgba nke esi eme ụka na ya bụ eluigwe agwa akwụkwọ agwagwu mekede yi degwu eliwe agwagwu warụ arụ otu onye na-ana m ugenelie eliwe agwagwu warụ arụ otu na Abia steeti mmadụ oke ji bili eliwe agwagwu ọgwa na ọgbọ malụsi egwu dasi m ukelu mama nwanne m dokwu eze ọmọgọ igiliga ezo igiliga anyị ji ekene ndị egwu m mekelu mekelu mmanwụ ego eze na m okenelie onye ogbo obi roisi mmanwụ onye ogbo obi roisi ego dokwu onye ogbo obi roisi onye ọnwụ aka na-abịa egwu dị mma mmadụ bịa dibiri obodo dogbo anyị ji ekele kinkilotemna ekele ogbuefi na nwata nwoke nwenugu steeti odogwu bịa dibiri obodo kinkilotemna ekele ogbuefi na nwata odogwu Enugu steeti ọbọ masị mụ kenu na odogwu ọbọ malụsi ego Enugu steeti odogwu ọbọ ma bịa ọrọba mụlụ mmanwụ ọbọ ma alụsi ego igbo odogwu ego na nwanne m ọbọ ma na agwagwa nne m lịa ọnwụ bịanya na lịa n'iko bọma nkịtị n'obi nwaanyị agwa onye mụli ọbọ ma andọbụlọ ọbọ marala ọbọ ma nwa bụlọ onye nwụla ọbọ ma na-agwa agwa ya bịa ọbọ ma ngidala agwa bịa anyị egwogwu ude ibejuwu maka na ọbọ ma ya nwanne m lịa na Disemba ọnwa Disemba 29 and that ma 29 ya bụ ekipi
tati o ọsọ yọ fún àbẹ̀bà ọmọ nǹkan yà wọ́n yẹn múlẹ̀ lókù ọmọ ọmọ àbíyá ọmọ ọmọ àlùsí ego wọ́n máa ń jí dáná àwọn àdúgbò ìwọ ọmọ náà wọ́n láwọ̀ ọmọdé kò náà tọ́tọ́ ní àwọn làwọn tó wọlé kó wọn sọ́tà nìyẹn ẹ̀kọ́ náà wọ́n láwọ̀ wọ́n máa ń jí bèbí o ọmọ wọn yà wọ́n yẹn múlẹ̀ kìlìkàrọ̀ bíẹ́rù wọ́n yẹn sànà mú nùwé ya. Oke wọ́n ó sì mú mú kẹ́nẹ́ wọ́n tẹ́ náà yẹ́sẹ̀ oke wọ́n náà California aka ní ẹni bí obodo ọyọ́ mọ́ kẹlẹ́ náà wọ́n yẹn sànà mú kẹ́nẹ́ lẹ́yà aka kẹlẹ́ náà bí obodo wọ́n tẹ́ náà yẹ́sẹ̀ kiss náà ní ìwé nínú ẹ̀.